Ka Jehova Chineke gozie unu ndị ọma na-ege ntị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Anyị ga-aga n'iru ileba anya n'isiokwu bụ nke akpọrọ mmadụ ndị zutere Jizọs. N'ezie, n'ihe ọmụmụ nke anyị na-ewetara gị taa, ị ga-ahụta mmadụ ndị dị ka gị, ndị hụtara mgbanwe n'ime onwe ha dị ka ha zutere Jizọs. N'otu aka ahụ ka ndụ gị ga-agbanwe ma mgbe ị ga-ezute ya, n'ihi na mmadụ apụghị izute Jizọs ma ghara inwe mgbanwe na ndụ ya. Taa n'ihe ọmụmụ a, anyị karagakwa n'iru n'isiokwu nke akpọrọ onye ohi nọ n'ọnụ ọnwụ. Anyị ga-ahụ ka Kraịst siri gbanwee ndụ nwoke onye omekome a, ọbụnadị mgbe ọ nọrọ n'elu obe. Ugbu a gee ntị nke ọma ka ị nụrụ nke a dịka ị na-eme nke a, ka ọbasi bi n'igwe gozie gị n'aha Jizọs. Amen. N'usoro ọmụmụ ihe mmadụ ndị zutere Jizọs nke ụbọchị taa, anyị ga-agwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị nọrọ na ya na nnọkọ anyị n'oge gara aga, nke bụ onye ori nọ n'ọnụ ọnwụ. Onye ori nọ n'ọnụ ọnwụ. Chetakwa na ọ bụ n'akwụkwọ Luk isi 23 malite n'ahịrị nke 39 ruo na nke 43 ka anyị were ihe ọmụmụ a. N'ichetara anyị ụfọdụ ihe ndị anyị mere, ndị anyị hụkwara na nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ ndị ka n'ọnụ ọgụgụ ndị a na-akwanyere ùgwù, ndị na-enweghị mmetụta ọbụla banyere ihe na-ara eme gburugburu ha, ọbụnadị mgbe a na-akpọgbu Kraịst n'obe. Ị pụrụ ịhụ nke a n'akwụkwọ Luk isi 23 ahịrị nke 35. Anyị hụkwara ndị isi okpukpere ndị na-akwa emo. Anyị hụrụ ndị agha Rom ndị afọ tara mmiri. Anyị hụrụ onye ori nke mbụ, onye na-akwa emo. Anyị hụkwara onye ori nke ọzọ bụ onye ori nwere nchegharị, onye na-egosikwa okwukwe. Ugbu a n'ịga n'iru, anyị ga-aga n'iru n'ileba anya na ndụ nwoke ahụ onye zutere Jizọs ọbụnadị mgbe ọ nọ n'ọnụ ọnwụ, onye na-agbanyeghị mmekpu niile nke o mekpụrụ, ọ natara nkwa kwesịrị ntụkwasị obi nke eze ebube anyị. N'ezie, asị m gị, taa ka mụ na gị ga-anọ na paradaịs. Kedu ka nwoke a si rute n'ebe dị mma otu a, inweta ọnọdụ mara mma ebighị ebi? Nwoke a ghọtara na agbanyeghị ihe niile bụ mmejọ ihe ya niile nke o mewụrụ, na mgbe ọbụla mmadụ nwere ohere imeghepụ ọnụ ya ma kwupụta mmehie ya ma rịọkwa otu arịrịọ a, nke bụ Jizọs, cheta m mgbe ọbụla ị ga-abịa n'ala eze gị. Nwoke a ghọtara na Jizọs bụ ya bụ ụzọ, eziokwu nakwa ndụ. O kwenyeghị ka ohere ọma nke ịbanye n'ime ụzọ ahụ gabiga ya. Nwoke a meghere ọnụ ya ma kwupụta mmehie ya. O meghekwara ọrụ ya ma rịọ mgbaghara. O meghere ọnụ ya ma nabata Jizọs. Ọ bụghị naanị nke a, nwoke a bịaruru na nghọta na ya bụ onye ikpe mara n'iru Chineke nke pụrụ ime ihe niile. Ọ matakwara na nye ya ihe niile abịawo na njedebe. Enweghị ihe dị ka echi nye nsọpụta ya. O mesiwo ihe niile nke o nwere ike ime iji nweta ntọhapụ. Ugbu a ọ na-eche ebighị ebi nke jupụtara n'ọchịchịrị iro. Ọ marakwara na mgbe ahụ nke ebe a gabigasịrị, ahụ nke na-eso ya bụkwa ahụ nke ka njọ. Nke a bụkwa ahụhụ ebighị ebi n'ime ọkụ ala mmụọ. Gị onwe gị, ị na-eche na ọnọdụ gị ka nke nwoke a mma ugbu a? Eleghị anyị na-asị, enwere m echi nakwa ụbọchị nke na-eso echi. Ma ezi enyi m, onye gwara gị na ị nwere echi? Onye mere ka ị mara na ị nwere awa ole na ole ndị nke dị n'iru gị ugbu a? Ka m gosi gị otu amamihe nke onye nwe anyị Jizọs debere anyị n'ime akwụkwọ nsọ. Ị ga-ahụkwa nke a n'Oziọma Luk isi 12 ahịrị nke 17 ruo na nke 21. Ọ ga-amasịkwa m ka anyị gụpụta ya. Ọ na-asị otu a:
ala otu ọgaranya mere mkpụrụ rie nne. O wee tụgharịa n'obi ya sị, gịnị ka m ga-eme, n'ihi na enweghị m ebe ikpokọta mkpụrụ m. O wee sị, nke a ka m ga-eme, m ga-eweda ọba m, wukwa nke ka ukwuu. N'ebe ahụ ka m ga-ekpokọta ọka m niile na ezi ihe m niile. M ga-asịkwa mkpụrụ obi m, mkpụrụ obi, ị nwere ọtụtụ ezi ihe edebere nye gị ruo ọtụtụ arọ, na-ezu ike, na-eri ihe, na-aṅụ ihe ọṅụṅụ, ka obi na-atọ gị ụtọ. Ma Chineke sịrị ya, onye na-enweghị uche, n'abalị a ka a na-achọ mkpụrụ obi gị n'aka gị, ma ihe ị doziri onye ga-enwe ha? Otu a ka ọ dị bụ onye na-akpadoro onwe ya akụ, ma ọ bụghị ọgaranya n'ebe Chineke nọ. Chineke dọrọ anyị aka na ntị n'akwụkwọ ndị Hibru isi 9 ahịrị nke 27. Ọ na-asị otu a: dịka ọ bụkwa ihe edebeworo nye mmadụ ka ha nwụọ ọnwụ naanị otu mgbe, ma mgbe nke a gasịrị, ikpe so ya. Nwoke a matara na nkupụ ume nke ọ na-ekupụ mgbe ahụ pụrụ ịbụ nke ikpeazụ. Nke a dịkwa iche nye ebe gị onwe gị nọ nakwa ebe m onwe m nọ. N'ezie, nke a pụrụ ịbụ nke ikpeazụ. Maka m jụọ gị ajụjụ, ezi enyi m, ọ bụrụ na ị pụrụ iji obi gị rute n'oge awa ikpeazụ nke ndụ gị, ọ bụrụ na ị pụrụ iche echiche ugbu a ka ị ga-esi eche mgbe ahụ, gịnị ka echiche ndị a ga-abụ? N'ezie, ọ dị mma ka anyị malite mgbe niile site n'inwe ọgwụgwụ n'ime obi anyị. Malite site n'idebe ọgwụgwụ ebe ị ga na-ahụ ya anya. Nke a bụ ihe dị mma anyị ime, ọ bụghị ezie? Kedu ihe ị ga na-eche ma ọ bụrụ na nke a bụ oge awa ikpeazụ gị? N'ihi na n'otu nkeji ahụ ị ga-amata eziokwu niile banyere ndụ gị. N'otu aka ahụ, ị pụkwara ịmata ya ugbu a, ma ọ bụrụ na ị ga-etinye obi gị n'ime ya ma ghọtakwa ya. Nwoke a ghọtara ọnọdụ nke aka ya. Mgbe ahụ akwụkwọ nsọ mere ka anyị mara na o kpere ekpere ịnata mgbaghara. Gee ntị ya, akwụkwọ nsọ kwuru, ọ sị, o wee sị, Jizọs, cheta m mgbe ọbụla ị ga-abịa n'alaeze gị. Aga m ekwukwa n'ebe a na onye ori a gosiri amamihe dị ukwuu, nke karịrị amamihe nke ndị na-eso ụzọ Jizọs mgbe nwoke a kwuru okwu a. N'ihi na dịka anyị na-agụ banyere ndị na-eso ụzọ ya, o nweghị mgbe ọbụla ha chọpụtara ruekwa mgbe a kpọgburu ya n'elu obe tupu nkwupụta nke onye ori a, ma ọ bụkwanụ bịakwute ya, ọ bụghị naanị dịka onye isi ha, ma dịka onye nzọpụta ha. Ọ bụkwa mgbe ọ nwụsịrị ma sitekwa n'ọnwụ bilie ka ha ghọtara nke a, na ọ bụ onye nzọpụta. Ma nwoke a, onye ori a, onye omekome a, naanị nkeji ole na ole nke ọ kwụrụ n'elu obe ebe ahụ n'akụkụ Kraịst, ọ ghọtara nke a, na nwoke a bụ Jizọs bụ onye nzọpụta. John Calvin dere banyere nkwupụta nke nwoke a. Ọ sịrị, lee ka ọhụ nwoke a siri dị ukwuu. N'ọnwụ ọ hụrụ ndụ, na mbibi ọ hụrụ ịdị ukwuu, n'ihere ọ hụrụ ebube, n'ọdịda ọ hụrụ mmeri, n'ịgba ohu ọ hụrụ ịchị isi. N'ezie, ana m ajụ ma e nwere mgbe ọbụla site mgbe ụwa malitere e nwere ezi ihe ngosipụta nke okwukwe dị otu a, dịka onye ori a, onye akpọgidere n'elu obe. Akwụkwọ nsọ gwara anyị na onye nwe anyị gbaghara ya. Haleluya! Lee anya n'ahịrị nke 43 n'akwụkwọ nsọ ebe anyị na-agụ. Ọ ga-amasịkwa m ka ịhụta ihe o kwuru. Ọ sịrị, o wee sị ya, n'ezie asị m gị, taa, ọ bụghị echi, taa ka mụ na gị ga-anọ na paradaịs.
Ndị a bụ okwu ndị a kpachara anya kwupụta site n'ọnụ Onyenwe anyị. N'ezie, ọ bụrụ na ị chọrọ ịhụta ka Onyenwe anyị siri kpachara anya wepụta okwu ndị a, naanị ihe ị ga-eme bụ ige ntị n'okwu nke onye ori ahụ ma lekwa anya na nzaghachi nke Onyenwe anyị. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị dị nso, ọ ga-amasị m ka ị meghee ya, lekwa anya n'ebe ahụ anyị na-agụ n'isi nke 23 nke oziọma Luk, ma hụtakwa ahịrị nke 42 nke bụ arịrịọ nwoke a, nakwa ahịrị nke 43 nke bụ mgbaghara nke Onyenwe anyị nyere ya. Onyenwe anyị mezuru arịrịọ niile nke nwoke a. Onyenwe anyị jiri otu ụdị okwu ahụ nwoke a kwuru zute okwu niile nke siri ya n'ọnụ pụta, nke bụ okwu nke arịrịọ ya. Lee anya n'ahịrị abụọ ndị a, nke 42 nakwa nke 43. Hụta, aga m eme ka o doo anya ugbu a. Nke mbụ, ọ sịrị, o wee sị Jizọs. Ngwala anya na nke 43, Jizọs wee sị ya. Ugbu a banye, ọ na-asị, onye nwe m. Jizọs azaghachi, n'ezie asị m gị. Onye ori a wee sị, cheta m. Jizọs sị ya, mụ na gị ga-anọ. Onye ori ahụ sị, mgbe ọbụla ị ga-abịa. Ile anyị n'ahịrị nke 43, Jizọs sịrị, ọ bụghị echi, taa. Taa. Onye ori a sịrị, n'ala eze gị. Ma Jizọs sịrị ya, nke ahụ dị anya, na paradaịs. Ị hụrụ nke a? Na mgbe ahụ, n'otu oge ahụ, onye ori a zutere onye nzọpụta ya. Haleluya! N'ebe ahụ kpọgidere ya n'elu obe n'akụkụ ya, o wee banye n'ebighị ebi, ibikuru Onyenwe anyị mgbe niile ebighị ebi. Ugbu a, ụfọdụ n'ime unu na-ajụ sị, kedu maka ihe ọjọọ niile o mere? Nke a bụ ezi ajụjụ. Ihe ọjọọ niile nke o mere ka ha kpọgidere n'elu obe n'akụkụ ya n'ime Kraịst Jizọs. Ọ bụ n'ihi nwoke a ka Kraịst ji kwụrụ n'elu obe ebe ahụ. Ụgwọ nke mmehie ya niile, na nke mmehie gị niile, na nke mmehie anyị niile, ka ha kpọgidere n'elu obe ahụ. N'ebe ahụ a kwụzukwara ụgwọ ahụ niile. Ya mere, ọ dịghịkwa mkpa ọzọ ka nwoke a chegbuo onwe ya banyere ụgwọ mmehie ya. Ọ nwụrụ ma lakụrụkwa Onyenwe anyị na paradaịs n'ụbọchị ahụ. Haleluya! Kedu ụdị ụbọchị dị otu a? Kedu ụdị ụbọchị nke a bụrụ nye nwoke a? Ọ malitere ụbọchị ahụ n'ime ụlọ mkpọrọ, onye a mara ikpe ọnwụ, onye a na-aga ikwugbu n'elu obe. Ma mgbe o tetakwara n'ụbọchị ya n'efu, o tetara n'ime paradaịs, n'ihi na n'otu ebe n'ụzọ, ọ kwụrụ n'elu obe n'akụkụ nke onye nzọpụta ya. Otu onye jụrụ ajụjụ otu oge sị, gịnị mere Jizọs jiri nwụọ n'etiti ndị ohi abụọ? Gịnị mere Chineke ji hapụ ọkpara ya onye ọhụrụ n'anya ka ọ kwụrụ n'etiti ndị ori abụọ? Nke a abụghị onyonyo dị mma, ọ bụghị ya? Eze nke ebube ịkwụ n'elu obe n'etiti ndị omekome, n'etiti ndị ohi abụọ ekpere ikpe ọnwụ. Ọ karịrị ihe ọbụla nke ị pụrụ iche maka ya. Gịnị mere o jiri mee nke a? Gịnị mere Chineke ji rapụ ọkpara ya ka ọ nwụọ ụdị ọnwụ a na ụdị ọnọdụ a? Eleghị anya, ọ chọrọ ichetara anyị ọzọ ogo nke ịhụnanya nke o nwere n'ebe anyị nọ, nakwa ime ka anyị hụta njikere ya ịbanye n'ime olulu ọbụla, n'agbanyeghị ka o si dị omimi, irute anyị. O nwere mgbe ọbụla ị kwụsịrị ma chee banyere nke a? Na mgbe a mụrụ ya n'etiti anụmanụ. Mgbe ọ nwụkwara, ọ nwụrụ n'etiti ndị ohi abụọ. Otu onye sịrị, ma adị m njọ nke ukwuu, emewokwa m ọtụtụ ajọ ihe. Enyi m, Jizọs Kraịst bịara n'ime ụwa, o rudata. Ọ kwụsịghị n'etiti ụzọ, kama o rudatara ruo n'ala ala, irute anyị n'ime mmehie anyị nakwa n'ime amaghị eme anyị. N'ezie, o mere ihe o mere mgbe ọ nwụrụ n'elu obe n'etiti ndị ori abụọ, iji gosi anyị ogo nke ịhụnanya nke o nwere n'ebe anyị nọ. Ọzọkwa,
echere m na ọ nwụrụ n'elu obe n'etiti ndị ori abụọ, ka a ghara inwe onye ọbụla nke ga-enwe ike ịsị na nzọpụta bụ site n'ike nke ọlụ nke aka anyị. Lee nwoke a ebe a, onye Chineke nyere mgbaghara site n'ọkpara ya bụ Jizọs Kraịst. A zọpụtara nwoke a mgbe ọ nọ n'ọnụ ọnwụ, n'oge awa nke ọnwụ ya. Kedu ụdị ọlụ ọma nke nwoke a pụrụ inye Chineke n'elu obe, ebe ejiri ntu kpọgide aka ya abụọ? O nweghị ihe ọbụla ọbụna dị otu nke ọ pụrụ inye Kraịst. Ndụ ya bụ ihe bibiri ebibi, olileanya ya bụkwa ihe furu efu, ihe lara n'iyi. Ọ dịghị ụzọ ọbụla ọ pụrụ imere onwe ya ihe ọbụla na-abụghị iwere onwe ya dị ka o siri bibie nye ya Kraịst. Mgbe ụfọdụ ndị mmadụ na-asị m mgbe mụ na ha na-ekwu okwu, ọ bụ ezie na ejiri okwukwe zọpụta anyị, ma anyị aghaghị ime baptizim. N'ezie, baptizim bụ ihe ngosipụta nke nrube isi nye onye ọbụla nke kwere ekwe. Ma enyi m, baptizim enweghị ihe ọbụla jikọrọ ya na ije eluigwe, n'ihi na ọ bụrụ na nke a bụ eziokwu, nwoke onye ori a nwụrụ, ọ gaghịkwa aga paradaịs, n'ihi na ọ nwetaghị ohere ime ya baptizim. Naanị ihe o mere bụ itinye okwukwe ya n'ime Chineke. Ọ tụkwasịrị Kraịst obi. N'aka anyị, ọ dịghị ihe ọbụla nke anyị na-ewetara Chineke. Naanị ihe anyị na-eme bụ imeghepụ aka anyị ma nara ihe Chineke chọrọ inye anyị. Nke a bụkwa naanị ihe anyị pụrụ ime. Nsọpụta abụghị site n'ọlụ nke ezi omume nke anyị meworo, kama site na amara nke Onyenwe anyị Jizọs Kraịst n'onwe ya. Otu onye dere okwu ndị a: a zọpụtara otu onye ori ka mmadụ ọbụla ọzọ ghara ịnọ n'obi ịda mba. Ọ bụkwa naanị otu ka a zọpụtara ka a ghara inwe onye ga-enwe echiche na-ezighị ezi. Were naanị otu nkeji ma chee banyere nke a. Otu n'ime ha nwụrụ ma lakwurukwa Onyenwe anyị. Otu onye nke ọzọ nwụkwara ma jee ebe o chere iru ya. Ọ bụghị ihe ziri ezi anyị iche na anyị pụrụ iche ruo oge awa nke ikpeazụ nke ndụ anyị tupu anyị anabata Jizọs. Anụwo m ka ụfọdụ mmadụ na-ekwu nke a. Ha na-asị, aga m eche ruo mgbe m bijuru ndụ m ka m siri chọọ, mee ihe niile nke m chọrọ ime, kporie ndụ ka m siri chọọ, n'oge awa nke ọnwụ nkwa aga m atụkwasị Onyenwe anyị obi ma narakwa Jizọs. Kedu ezi uche nke dị na mkpebi dị otu a? Enyi m, ọ bụrụ na ndụ ị na-ebi dị mma, o nweghị ihe dị njọ ga-enwu n'ime ya, n'ihi na ọ bụrụ na ọ dị mma anyị ibi ndụ n'ime ya, eleghị anya ọ ga-adịkwa mma anyị ịnwụ ọnwụ n'ime ya. Ọzọkwa, onye gwara gị na ị maara mgbe ọ ga-abịa na njedebe, ọ bụ ụgha ka ọ na-agwa gị. Onye gwara gị? Kedu onye sịrị gị na ị maara mgbe ndụ a ga-abịa na njedebe? Nke a bụ echiche na-ezighị ezi. Ọ bụ echiche na-ezighị ezi gị iche na ị ga-enwe oge ma ọ bụ ohere nke idozi ihe ọbụla tupu ị hapụ ụwa. Ị maara mmadụ ole ndị hapụrụ ụwa na-enwetaghị ohere idozi ihe ọbụla n'ihi na ọnwụ bịakwutere ha na-amaghị ọkwa. Ọnwụ bịakwutere ha na-ebughị ụzọkwa aka n'ụzọ. Ọnwụ bịakwutere ha na-egbughị opi. Dorothy Thompson dere ahịrị ole na ole nke dị oke mmasị. Ọ sịrị, otu ụbọchị mmadụ atọ nwụrụ na Golgota: onye ori, onye nzọpụta na onye ori, ka a kpọgidere n'elu obe nke olileanya nye otu. Enyi ya nwụkwara n'obe nke ịkpọ asị. N'etiti ha, nyekwa ha abụọ, ka onye nzọpụta ahụ nwụrụ. George MacLeod dekwara ahịrị ndị a nke ọ kpọrọ weghachi obe ahụ na Golgota. Ọ sị, asị m naanị ka e bulie obe ahụ ọzọ n'etiti ebe a na-azụ ahịa, ya na n'elu gbamgbam nke ụlọ nzukọ. Ọ bụ obi m ime ka ọ pụta ìhè na-akpọgideghị Jizọs n'obe n'ime ụlọ ụka
n'etiti kandụl abụọ na-enwu enwu, kama n'elu obe n'etiti ndị ori abụọ, n'ebe ikpofu amụma nke obodo, n'etiti ụzọ nke mba niile na-agafe, rue na edere ọkwa ya na Hibru nakwa na Grik. Nakwa n'ebe ahụ ndị njakịrị na-akwa emo, ebe ndị ori na ndị agha na-efe nza, n'ihi na ebe ahụ ka ọ nwụrụ. Ọ bụ nke a ka o jiri nwụọ. Ọ bụkwa n'ebe ahụ ka ndị nke Kraịst kwesịrị ịnọ, nakwa ihe ụlọ ụka kwesịrị ịbụ. Ọ bụ George MacLeod dere nke a n'akwụkwọ ya nke a kpọrọ Focal Point. Iweghachi obe Kraịst n'etiti ebe ha nọ bụ ndị ahụ Kraịst nwụrụ n'ihi ha. Ọ bụghị n'elu gbamgbam nke nzukọ ka obe a kwesịrị ịnọ. Nke a bụ ihe anyị na-ahụ taa. Obe niile anyị na-ahụ taa, ihe niile gosiri na enwere ihe dị ka obe na nzukọ, bụ naanị n'elu gbamgbam nke ụlọ nzukọ ka anyị na-ahụ ya. Mba, ọ bụghị otu a ka o kwesịrị ịdị. Obe a bụ ya bụ ọsịsa nye ndị nọ n'ụlọ mkpọrọ, nakwa ndị agbata obi anyị, na ndị bi n'ụlọ anyị, nakwa n'ezinụlọ anyị, ndị na-akaghị zute onye nwe anyị ma ọ bụ nabata ya n'ime ndụ ha. Anyị niile n'otu n'otu, dị ka ndị ahụ, bụ ndị anyị hụtara ndị guzoro gburugburu obe ahụ. Ụfọdụ n'ime anyị dị ka ọha na eze ndị a na-asọpụrụ, ndị a na-akwanyere ùgwù, ndị na-eguzo na-ele anya. Ị na-eguzo na-ele anya ihe na-eme. Ndị ọzọkwa eleghị anya esorowo ndị nkwulu na-akwa onye nwe anyị Jizọs emo. Ụfọdụ na-echefu onye Jizọs bụ, na-ejikwa aha ya na-eme ihe akaja dị iche iche. Ndị ọzọ ekpebiwo na ha agaghị ekwenye na ya n'agbanyeghị ihe ọbụla. Ha kpebikwara na ọbụna dị ma asị na nke a bụ oge awa ikpeazụ nke ha ga-ebi n'ime ụwa, ha ga-esoro nzọmụkwụ nke onye ori ahụ nke na-akwa emo, nke kwagidekwara emo banye n'ebi ebi na-enweghị Kraịst. Onye soro ma kwulu onye nwe anyị Jizọs Kraịst. Ma eleghị anya, e nwere otu onye dị ka nwoke a, onye nwere nchegharị n'ime obi ya, onye maara n'ala ala obi ya na ya bụ onye mmehie, onye nọkwa na njikere n'oge awa niile ile anya n'obe nke Kalvarị, onye dịkwa na njikere itinye okwukwe ya na ntụkwasị obi ya n'ebe onye nwe anyị Jizọs nọ. Ọ nwụrụ ọnwụ n'ọnọdụ gị, ka ọ gharakwa inwe ihe ga-eme ọzọ ka mmadụ ọbụla sị gị bịa kwụọ ụgwọ nke mmehie gị. Ọ bụ n'ihi nke a ka onye nwe anyị ji nwụọ ọnwụ n'elu obe. Nke ahụ bụrụ otu ụbọchị n'ihe nkụkọ nke ụwa, mgbe ndị ori abụọ kwụrụ, otu n'otu akụkụ, nke ọzọ n'akụkụ nke ọzọ nke onye nwe anyị. Nke a pụkwara ịbụ otu ụbọchị n'ime ndụ nke gị onwe gị, mgbe ị ga-anabata ya dị ka onye nsọpụta gị. Ị pụghị ikwenye ka ohere ọma dị mma otu a funarị gị. Geekwa ntị okwu nke mmụọ Chineke na-agwa gị ugbu a site n'akwụkwọ nsọ. Ndị Kọrint nke 2 isi 10 ahịrị nke 1, ọ na-asị, lee, ugbu a bụ oge a na-anara mmadụ nke ọma. Lee, ugbu a bụ ụbọchị nsọpụta. Ọ bụrụ na ị chọrọ ịnabata Kraịst ugbu a n'ime ndụ gị, ọ ga-amasị m isoro gị ugbu a kpee ekpere a. Rudata isi gị. Ezi onye nwe m, amaara m na abụ m onye mmehie. Amakwara m na apụghị m ịzọpụta onwe m. Onye nwe m na Chineke m, achọrọ m mgbaghara gị maka mmehie m niile. Akwụkwọ nsọ gị mekwara ka m mara taa na mgbe Jizọs nwụrụ n'elu obe, o mere ka m bụrụ onye a na-agbaghara. Ma ọ bụrụ na m kwenye, ana m ekwenye, ana m anabatakwa nke a. Ezi Chineke, ana m anabata ihe o mere m. Ekele dịrị gị n'ihi na ị gbagharawo m, onye nwe m. Ekele dịrị gị n'ihi na ị bịawo ibi n'ime obi m.
aga m efekwa gị ofufe site n'ugbu a gaa n'iru. Onye nwe m Jizọs, ị bụ onye nsọpụta m. Ana m ekelekwa gị n'ihi ịhụnanya gị n'ebe m nọ. Gbanwee ndụ m ma meekwa m ka m bụrụ onye ahụ nke ọ bụ ọchịchị obi gị ka m bụrụ. N'aha Jizọs, amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, Chineke pụrụ ime ihe niile anụwo olu gị. Ọ zawokwa gị ọbụnadị ugbu a. Ekpere m bụkwa ka ị were ezi ohere a nke Chineke nyere gị iji nabata ọkpara ya bụ Jizọs Kraịst n'ime obi gị taa kpọrọ ihe. Ọ ga-amasị m ka ị legharịa anya gburugburu gị ma chọọ ọgbakọ ndị nke Kraịst ebe ọ bụla na-ekwusa okwu Chineke dịka o siri dị n'akwụkwọ nsọ. Jekwuru ha. Ha ga-emekwa ka ị mara ihe na-aghaghị ime ka ị wee gaa n'iru na mmekọrịta nke ịbanyere taa gị na Kraịst. Unu niile bụ ndị gere anyị ntị. Ekpere m n'oge awa bụ ka Chineke gaa n'iru ịgba unu ume, ka Chineke gaa n'iru ikpuchite unu n'ime unu mma. Dịka unu na-anọnyere anyị, ka ngọzi na amara Chineke gaa n'iru ebe ụba n'elu isi unu n'aha Jizọs Kraịst. Amen. Amaara m na obi dị gị ụtọ nke ukwuu dịka Jehova Chineke sitere n'okwu ya nke akpọrọ mmadụ ndị zutere Jizọs ma gọzie gị. Ọ bụrụ na mụ na gị pụrụ imeghe ọnụ anyị ma kwupụta mmehie anyị ma nara Jizọs dịka onye nwe anyị nakwa onye nzọpụta anyị, nke a pụtara na otu ụbọchị na anyị na ya ga-anọkọ n'alaeze ya dịka onye ori ahụ nkwupụtara mmehie ya ma rịọ mgbaghara. Arịrịọ m bụ ka imeghe ọnụ gị ma kwupụta mmehie gị ma narakwa Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ bụrụ na izutebeghị Kraịst, nke a bụkwa ohere ọma dịrị gị ịnara Jizọs Kraịst dịka onye nzọpụta gị. Ọ ga-amasị m ka ị soro mkpe ekpere a. Onye nwe m na Chineke m, anụwo m okwu gị, amataghịkwa m na ọ bụ naanị n'ime gị ka ndụ dị. Ya mere ugbu a, ana m anabata gị dịka onye nwe m na onye nzọpụta m. Bịa were ọnọdụ ma chịakwa achị n'ime m. Ekele dịrị gị n'ihi na ama m na ịnụwo olu m n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065-024477 ma ọ bụ site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr ma ọ bụkwanụ site na idetere anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka onye nwe anyị gọzie unu n'aha Jizọs. Amen.